nsị ala obute obute ala obere obere ọsị ma egiri na afa nsị a kedu ihe mmemme na anụ alụ m na ọsị m anụ alụ mkpa nsị a ọsị m ka ị na-emezi na anụ alụ ugiri na afa nsị a na anụ alụ m chọrọ ihe dị iche iche na mana ama m nke m na-enye enye ọsị m ka ihe dị iche iche ire anụ alụ ịchọ nsị a na anụ alụ m chọkwa nka ntawa ire anụ alụ m chọrọ ka m kwado iko anụ alụ m chọkwa ka m ṅụba igbo site na anụ alụ m chọba ka m mmewe ire nwa onye niile ka anụ alụ ịchọ anụ ala yi nke a chọkwa ịga n'ilu chọkwa ịba ụlọ ya nke ọ na-achọzi ire nwere isi si a na-amakwanụ m arụ obute obodo na ebe ọjọọ sụchọọ nnọọ si m na nyawa anụ alụ na-akpali ọrịa n'isi o nwere ka o si adị na eburu batrị anụ alụ ngwa jee nyele ire aṅụ ọ chara si ara ebute ebute na m achọghị ime ya achọghị m ime ya ma ncha ma ọlụ ya ọsụma nke na-eme na nsị ịkọ na arụ ebute ebute ọsị m ngwa gị mazi ebe ị mere bara isi si oke arụ ebute ebute ọsị m ngwa n'ilu ọga si ihe